enwere m ọtụtụ azụmahịa nke m na-eme mana nke m na-eme ugbu a nke nwoke akpọrọ PCS Congress ụgwọ nke gbasara social enterprise na ihe ndị ọzọ dị iche iche bụ nke na-enye aka na-agbachitere ndị mmadụ na ihe gbasara ihe ọnụ ahụ nke ụmụ nwaanyị tụmadị ebe ndị a na-anaghị ahụ anya ihe ndị ọzọ gbasara ahụike dị iche iche nakwa anyị na-agakwa na ụlọọgwụ dị iche iche ka anyị nwee ike nyere ụmụ nwaanyị ndị na-ejighị ahụ aka na ihe gbasara ihe ha ji bụrụ nwaanyị iji hụta na ha hụrụ ọtụtụ ihe dị iche iche metụtakwa ndụ ha aka n'ụzọ dị iche iche. Awụghị na anyị na-abanye n'ụlọ ọgwụ kama anyị na-enyere ha aka iji hụ na ha rụrụ ọrụ ha ọfụma. Ihe ọzọ ndị dị mma ihe m na-emekarị mgbe ọbụla na-adị mma na maka na m na-adị mbụ na-ahụ na m gbachitere ndị mmadụ ọnụ na ihe gbasara ihe ha ji bụrụ nwoke na nwaanyị. Akwụkwọ m onye na-ahụ ihe gbasara ejiji na azụmahịa ndị ọzọ nọ iche iche. Mụọ na-agbachitekwara ụmụ nwaanyị anụ bụkwa nke PCS Congress. PCS Congress bụ ebe ndị na-agbalịsi ike ịhụ ụmụ nwaanyị ndị nwere nsogbu na ihe ha ji bụrụ nwaanyị. Ya bụ na anyị nwere ọtụtụ ụmụ nwaanyị bụ ndị nwere ọnụokwu dị iche iche na ihe gbasara ihe ha ji bụrụ nke nwaanyị. Ya bụ na anyị na-enye aka ịhụ na Naịjirịa dị mma n'obodo anyị bụ Naịjirịa. Na ihe gbasara iwu dị iche iche bụ nke Naịjirịa wetara. Na ihe gbasara iwu dị iche iche m ga-ekwu okwu gbasara CCRMA. CCRMA bụ Fashion Enterprise ebe m na-eji ashoke na-ewepụta ịchafụ dị iche iche nke ụmụ nwaanyị. Ihe bụ ihe a niile iji chọpụta na ihe gbasara scale ta ga-esi mee ka ihe niile gaa n'ụzọ dị mma maka na ile anya ọtụtụ obodo dị iche iche ị ga-achọpụta na ha wepụtara ọtụtụ ihe dị iche iche nke ha na-arụ. Onye ọbụla nwere rolu ka ọ na-eplay mana Naịjirịa ofu issue anyị hụrụ na anyị ofu onye nwe onye na-eme ihe niile, ofu onye nwe onye na-emepụta product, ofu onye nwe onye na-eme marketing, ofu onye na-eme post production, ofu onye na-eme ihe dị iche iche. Ya wụ na ewe otu a ga-esi spice ya around ka people marakwa ihe a na-eme maka na enwe legal system na-protect gị dịka citizen na this country nakwa ihe ndị ọzọ dị iche iche dịka onye na-emepụta ihe. Agbalịla m mbọ ịhụ na mụ na ndị ọzọ rụrụ ọrụ ka hụ na emere expand the business mana nke enweghị isi maka na ụfọdụ n'ime ha policies dị iche iche ndị a metụtara ha. M ga-ekwu na ihe ọzọ gbasara collaboration na iwu dị iche iche bụkwa nke kwesịrị ileba anya. Ya bụrụ na a ga-ejide ha mgbe ọbụla kọntraktị ọbụla nwere nsogbu ọtụbadị mgbe otu onye dara iwu. Ihe ọzọ gbasakwara taxes ụtụ isi bụkwa ihe ọzọ nọ n'obodo anyị Naịjirịa. Ị ga-aga akpalite dị ihe a na-anaghị na task ya bụkwa na ị ga-akwụ karịa ihe ga-anata ndị mmadụ. E mere increase from 5% to 7%. Ihe ndị a niile dị ọnụ. Ihe a ndị na-enye anyị nsogbu n'obodo anyị Naịjirịa bụkwa nke na-enye anyị nsogbu bụrụ challenge na ihe gbasara azụmahịa anyị. Ofu n'ihe n'ime ha mkpọrọ aha wụ better legal system nke ga-enye anyị ka chekwa ndị na-emepụta ihe n'obodo anyị bụ Naịjirịa. Nke mbụ anyị kwesịrị ịma ndị kwesịrị ndị edepụtara aha ha bụ ndị gị na ha kwesịrị ịrụ ọrụ. Ịmata ndị ha bụ mana legal system gị na ha ga-eji na-arụ ọrụ na-enweghị nsogbu ọbụla bụkwa mbụ na-akpọbata onye ọzọ na ya bụ ọrụ. Ya bụ na onye ọbụla echekwara onye ọbụla na-enweghị any breach of contract maka na ọtụtụ ndị mmadụ na-achọ ime ihe ha ọbụla ha chọrọ. Ọ bụrụ na ị nwere contract, ọ bụrụ na ị nweghị ego iji akpọpụ mmadụ ụlọ ikpe, enweghị otu ị ga-esi eweta ego gị ma ọ bụrụ na all those policies etighị ya nso. Ihe ọzọ nwere ike ikwu ihe ndị ga-enyere anyị aka bụ ndị na-ebilite wee bee mgbe ị rejistara biznes gị mgbe o ruru otu afọ abụọ ị kwesịghị na-akwụ taxes. Ya bụ na inwe ike ịgbasi ike jisie ụkwụ gị n'ala ike na ihe gbasara nke a maka na ọtụtụ ndị mmadụ na-eche na tupu ha bido biznes na ha ga-ebido kwụwa ọtụtụ ihe ndị a dị iche iche. Ya bụ nke ga-eme ka mmụọ ha daa mba. Ọtụtụ ndị mmadụ achọpụtaghị na imetụ ụtụwale obere ego na Naịjirịa akụwa gị tax ana otu o si dịrị ụbọchị ọbụla ka na-ewepụta new policies na ihe gbasara ụtụ isi. Ekwesịrị na-enye grace period na onye ọbụla na-ebido anya ka anyị nwee ohere ahụ mata ihe a chọrọ ime. Ihe ọzọ data, anyị enweghị standard data n'obodo anyị bụ Naịjirịa maka na ihe niile nọ n'obodo anyị Naịjirịa dịka ya bụ price ya dị elu. Ọ bụrụ na m chọrọ ịmata ụfọdụ ihe n'obodo anyị Naịjirịa ekwesịrị m ịga na website ka a gaa mara sị oke ihe a standard data ọwụ estimation. Emeghị estimation data m na-ekwu awụ data nke ha m na-ekwote
data ka ọzọ nke ahụ na-eche ịmara ma ụfọdụ ihe ndị a mara na onye meburula ihe a mbụ ekwe ebe o mere rere aka lekwa ebe ọ na-eme ọfụma mechikwa n'ebe ahụ mụrụ ihe iproduce na this line of market so nke na-enye nsogbu ọwụrụ inweta data ahụ na ga-eweta data ọ ga-adị mma iji hụ na emere invest dịka kọntrị obi na-atọ m ụtọ na ihe gbasara ndị ntorobịa Naịjirịa maka ha chetala n'iru n'ụra ana ọtụtụ n'ime ha achọpụtala na anyị erule mgbe a ga-ekweta mgbanwe n'obodo anyị bụ Naịjirịa. Anyị enweghị ọtụtụ ndị ntorobịa na ndọrọndọrọ ọchịchị mana oge erula mgbe ndị ntorobịa ga-akwasị ịbanye na ihe batara n'ọchịchị na ihe pụtara ngagharị iwe nke mere ọtụtụ ihe pụtara. Anyị ga-ahụ ọtụtụ ndị ntorobịa bụ nke na-ebilite si na ha ga-abanye na ihe gbasara ọchịchị. Anyị ga-ahụta ọtụtụ organizations dị iche iche ma ụmụ nwaanyị ma ụmụ nwoke ndị ntorobịa kwesịrị ịbanye na ihe gbasara ndọrọndọrọ ọchịchị nke obodo anyị Naịjirịa maka na ndị ntorobịa Naịjirịa ga-ahụ ndị ga-eduga anyị ebe a na nke Naịjirịa ọhụrụ m chọrọ ịhụrụ kọntrị na-akwanyere ndị mmadụ ugwu ndị bi ebe a. Anyị ọwụ na anyị ga-adịcha ka ndị ọcha ndị ọzọ dị iche iche anyị ga-enwecha ihe niile ka ha nwere mana ofu ihe kacha mkpa bụ ịkwesịrị ịna-akwanyere ndị obodo gị ugwu. Ị gaa na India ị ga-ahụ na ha tinyere ego na ihe gbasara agụmakwụkwọ ha. Ile anya na ihe niile gbasara ị ga-ahụ otu ọbụla ebe ọbụla ha gara ha na-eweghachita ego na ihe gbasara ekọnọmi obodo ha. Ekwesịrị ị na-etinye anya na ihe gbasara transportation, healthcare na ihe niile dị iche iche ka ya si ndị mmadụ na kọntrị obodo a na-akwanyekwa na-enwe mmasị ebe ha nọ na-akwanyere ha igwu. Ị ga-ahụ ọtụtụ ndị dị iche iche iwu ndị ga-ewepụta obi ha iji mee ka obodo a dị mma. Aha m bụ Sheyi Amao Akwọmchim ebe ndị ntorobịa Naịjirịa nọ.